Good, I'll take me a glass of gin. 1 glass gin. Igbo m ụzọ m ọzọ. Ekene m unu. Obi ọjọọ egbugo m taa. N'isi gode ya. N'isi ya. Obi ọjọọ egbugo m. Unu ahụgwonu ka esi gbuo onye ibi mma. Hụ ka o si zee ya. Ịma agwụ na otegbo m gwara ndị be anyị na onye ọbụla ka na-eti I pledge to Nigeria my country. Ihe ọ na-pledge bụ failure. Ihe ọ na-pledge bụ injustice. Ihe ọ na-pledge bụ insecurity. Ihe ọ na-pledge bụ something dị against the rule of law. You got to go? Today, everybody was anticipating a positive result on the case of our supreme leader, Mazi Nnamdi Kanu, Hamadike Biafra. Although mmadụ mana release yeta adịghị mfe, and that was the reason why I didn't make any post about it. Maka na mgbe kwesịrị release ya, enwere the other 99.9 evidence na ha ga-release ya. I published na ọ ga-anọta. Ewerekwa ya zụwakwa politics may abort the plan to release him. Arịrị egbugo m. Mana ihe m na-ekwu na onye ọbụla sị na mmegbu a na-emegbu Igbo amaka ya, agbụrụ ya ahụ ohu na ana nna ya. Ịghọtago? Agbụrụ onye ahụ ya ahụ ohu na ana nna ha. Onye ọbụla sịkwa nna otu esi kpụrụ ya kpochie n'ọhịa ekweri ya, onye ahụ ihe ọma onye ahụ ya wụrụ ya ọrụ n'ụwa. Maka na agbakọkọtago m kamgbe a, I was following up ihe niile na-eme na court there. How lawyers were deprived from entering the court. A legal practitioner he stopped from Eba court. A place knock a shop here. I'm just thinking of the way forward. Maka na obodo Nigeria agagwo. Obodo Nigeria agagwo. I'm just thinking of the way forward. Kedu ihe a ga-eme obodo ọ dị mma ọzọ? Maka na eziokwu anana, eziokwu anagwo. Onye ọbụla kwuziri eziokwu ha egbuo ya. Onye kwuru eziokwu ma ọnwụ ha anwụ ofu efu. Now, shall we continue like this? Ozi ihe nna ajụ now. Shall we continue like this? Arịrị egbugo m. Nke wezie na nna m sị na dike anaghị ebepụta anya mmiri n'ọnụ ude ka dike na-eri. Na dike eri ha arịrị nna ya ebiri. Mana ya arịrị is becoming unbearable. Ịghọtago? Ọ bụrụ na ejide onye ohi kpọwuo onye ohi n'obe asị na ihe o metere. Mana onye nwe ihe o mere unu na-akpọwu n'obe. O doro anya na ndị na-emekwa ya arụ ka ha na-eme. Ịghọtago? I'm just thinking the mindset of these our leaders, so both political leaders of the southeast. Ma ihe a na-emebe anyị ọ dị ha mma. Otu o si wuru na onwe ha na-anatazi ụlọ na ndị mmadụ agbachakwa ọsọ na be ha ọ dị ha mma. And the only single solution anyway to end this insecurity, to end all this madness and menace, to end this all insanities in our land, wuru the release of Mazi Nnamdi Kanu. Yet, ha achọghị ime ya. Ihe ha chọrọ ka Igbo gbusichaa onwe ha ka arụma jiri bịa were anaba anyị, ka emezie open grazing na ana Igbo. Ndebe anya sị m unu bịa ka anyị gbaa izu maka na aja ịpụ n'ụlọ ruo oke tụta aja ngwere tụta aja, unu gbuo ọkụ oke ya awụ oke ịkpa ngwere awụrụ ngwere ịkpa. Anya mmiri na-agba m n'obi. Ịghọtana? Anya mmiri na-agba m n'obi. Maka I'm trying to put myself under the shoe of our supreme leader, Mazi Nnamdi Kanu. He has overstayed. Ịghọtana? He has overstayed. And something must be done. Ndebe anyị Igbo kwesịrị pụta ugbu a sị na ahụcha nke a ka ahụ debe. Ịghọtago?
nke Yoruba kwa release any ona. How many owuru Igbo ada ekwu otu Igbo ada anụ otu ihe ego ya eme ka Igbo enweghị ego. Now I want to make it official na the information reaching me wona both our colonial masters na aka ha dị n'ojijeji Mazi Nnamdi Kanu. Yes, ndị kpọrọ onwe ha obodo kwen. Yes, because ha mana nwoke ahụ pụta o mepe ndị mmadụ anya na wayo a na-egwu ndị mmadụ chandum a na-eri anyị n'obodo a na our social amenities and human rights a na-edi franchise. Ama na ọ pụta na ọ ga-eme ka ụwa mara nekwe ihe ruo Igbo a na-eri, ha jiri ejisie ya ike, a na-atọtụ ya na-enye condition. O kwere n'ihe otu kwuru ọzọ ahịa naba ngwa, ma o kweghị ihe otu kwuru ọtọ n'ime ahịa. Igbo ndị ba, we must rise up this time. We must rise up this time. Honestly, today from morning time I was just happy because I'm gonna prepare my tour to Lagos tomorrow. I think I should be moving by 12 o'clock in the afternoon time. I think Epis. Yeah. 12 o'clock I'm going to move, but immediately I better record. So I'm thinking I come with energy. I am a big time liar. And what was the energy? And what was the energy? Kedi ha mere? Kedi ha mere? Igbo gịnị ka anyị mere? Na mmadụ sị gị na iro ruo ụmụnne ya go rụọrọ ihe ya na ofu onye riziri ego ire ahụ ndị mmadụ na-anwụ na mgbe ihe mberede okporo ụzọ. Na mmadụ sị na ọkụ ruoro ndị obodo ya sị tiri ha ọkụ ka obodo pụọ n'isi. Na mmadụ sị na mmiri ruoro ụmụnne ya sị gbapụrụ ha mmiri ahụ ka akpịrị kwụsị ịkpọ ha nkụ. Ewee jide ya, ewere charges niile gbanne n'ụwa na-eti n'ihu akwụkwọ. O riri ji ha, o riri ede ha, o mere nte, o mere imo. Na ndị Igbo be anyị, a ga-amakwa ihe mere ihe ahụ. A ga-ama ihe mere ya na mmadụ nwe ọgọdọ ewu na-atazi. Ịghọtana? Ọ mmadụ nwe ọgọdọ ewu na-ata. Obotoro na ana mmadụ ka o pụrụ. Nwa na-egbu egbu nne mụrụ ya. Ihe anyị na-eti udonkia. Ugbu a ka a wuru fuel na ọkụ na-enwu enwu. E were gwa ọkụ tii na nsị egbe. Maka na Disemba ha ụzọ ya na-anọta ọchịrị obi n'aka. Onwe ya ma ihe ọ ya ezu n'ụzọ. Onwe ya ma ihe ọ ya ezu n'ezi. Ma ọ bụ agbawara ajọ mmadụ agbakwuru ajọ mmụọ. Ka ihe si kwuru ugbu a na egwu adịgwo. Already ọwụ na ị ga last broadcast m mere agwa m na next year a na-aba iwe ọgba aghara. Ọgba aghara ka a na-eje by next year. Ọnwụ ga-adị, ihe ike ga-eme, ma ihe nna ya Chineke hụ na anyị anọ bido, anyị anọkwa kwụsị, na ya wa agaghị eri isi anyị, maka nnukwu ọgba aghara ya adị, both politically otherwise, socially. People will protest, people will agitate. A ga-egbu ndị a ga-egbu ọgba aghara ahụ. Ọgba aghara ahụ ga-adị ka ihe na-ihe ebi maka na onye ọbụla ya ekwere ọnwụ. Obi agbawagwo m. Honestly. Now, I was expecting at least na ọ na ihe dịka a grant release or not. Megodu source speech. Ahosi ata n'etiti ọka. Na ọtụtụ ụmụazị buru egbe kwuru n'obodo na-ezu ori in the name of unknown government. Na-ezu ori in the name of ESN. Na-eme arụ n'obodo. It can only take his intervention and his speech. Anyị nwee ma ndị wunde. Mara ndị a na-aya, mara ndị a na-eze. Ụmụ okorobịa na-enwezighị ọrụ ha nke chịkọnọta egbe. Aba ahụ onwe ha ofu aha n'obodo. Na-eterorize obodo, na-agha ndị nne na nna anyị ahụ. Kedizie ebe anyị ya ebido ugbu a wee kwụsịwa ajọ ihe. Ọkwa hụrụ nke mere n'ọba. I got the video, anya mmiri gbaa m. Ka ụmụ Igbo si were ọbara na-akwa aka. Ịba ise gburu onye na-enwe ihe o mere gị gbuo. Chaa ya mma n'onu chapụ isi ya. Ọ dị ka a na-egbu ewu eji achụ aja na arụsị. Ọbara anaghị asụ Igbo oyi. Nna m gwara m na ọ na-adị mma ịchụakwa ihe ọjọọ n'oge maka na ihe ọjọọ bụ ahụ ọwụrụ omenala.
ọwụ na ya achụwaghị ihe a n'oge amaghị m ka ụwa ya adị n'ọdịnihu, amaghị m ka anaba ya adị n'ọdịnihu. Obodo ga-arụ ordinary local government chairman anọ na local government ya, ọ naghị abata local government ya, ọ gbaa n'ọsọ werezie ya mara a commoner, werezie ya mara mụ na gị na-abụ ma ya ọ dị sef ha nwere na-enye escort na-agba ọsọ, werezie ya mara mụ na gị na-abụ uchi zọba ma ya ọ dị sef. How do we stop this? Aka m na-atụ anya sị na enwetụ ihe ọṅụ, ọwụ na enwetụ ihe ọṅụ atọ, a little positivity na this court ejere today, at least na ana Igbo ya ajụ oyi, at least na ana Igbo ya ajụ oyi, at least onye ahụ kwanụ bụ egbe bịa be mmadụ ajụọ ya onye dị iri ya. Arụ na-eme. Echetara mgbe a nọ n'ụmụazị a na-agwa anyị na igbo mmadụ onye Igbo ga na-achụgharị gị, spirit onye ahụ na-esogharị gị. Ihe ugbo na ya etono odo anya na ụwa awụti zọba onwe gị, na isi egburu n'agha anaghị awa ogori n'afa, kama ha ya egbugogo gbuo ha maka na enweghị nwụrụ na-apụta ọzọ. Mana ofu ihe doro m anya wụ na ogbu mma ga-ana na mma, ọgbọ egbe ya ana na egbe, onye zakọ ma ogbocha ha ọ ya agba ya ụnụ. Do you know what I mean? Ịgba ya ụnụ, ihe ọwụ n'ime kọsara ahụ a na ụwa ya bịara ekpuchanwụ ya wa arụ, ọ dịbakwachere gị na ụwa ọzọ ya abịa. Akwụkwọ nsọ m gụrụ ka John the Baptist gbusisiri ndị ama Baal after they have professed na ha ekwe egwu na chi nke Baal, ogbusisia ha. Chewuzie na akwụkwọ nsọ edekwana ka ha rawu ndị niile kwere na m na ha awụrụgwo ndị otu m. O ruo ka John the Baptist bịara ụwa, agbakwa afọ agụ ya otu akwụkwọ nsọ ahụ kwuo na asị na Elijah bịara ụwa. Kedu ka John the Baptist si na? Kedu ka John the Baptist si na? Ya wụ ogbu mma jiri mma gbukwa ndị ama Baal nakwara na mma. Ịghọtago? So when you think na ị na-egbu mmadụ ichiri egbe bata na klọb gbawusie ndị na-enweghị ihe ha sịrị gị, ha asịghị gị Chieke, ha asịghị gị ụka nwa, na mmadụ bịara inye onwe ya obi aṅụrị na obi aṅụrị nyere ụwa onye wu iwu ụwa aka ya njọ. Frustration dị n'obodo a kwesịrị ndị mmadụ ị na-etigiri onwe ha happiness to avoid depression. Onye ahụ awụrụzie ka o si gbawara ajọ mmadụ gbakwuru ajọ mmụọ. Ọtụtụ asị nọ nnụ gọọmenti, ọtụtụ asị nọ ESN, ọtụtụ asị nọ ndị ukwu, asị nọ ndị nta. Boys a na-erekrutu onwe ha wit egbe steady, na-achịkọnọta onwe ha ọnụ n'ala Igbo were egbe na-akpọ ụbọ. Adịghị eme na-emezibe anyị. The land is bleeding heavily. Anaba anyị na-agba mme. You can't go to your community now. Boys are taking over your land. The youth kwesịrị secure the land ụzi ha na-terrorize obodo. So many gang of bad boys. So many gang of bad boys. O wewuru ihe ahụ nna m gwara m na na-adịghị mma uru ndị nze, ugbu a na-adịghị mma uru ụmụ okorobịa. Anadịghị mma wuzi uru ụmụ okorobịa. Amazighị ndị a na-aya. Now, the evidence is clear that the menace is not ending soon. The evidence is clear that the war is not ending so early. The evidence is clear that the atrocity, criminality, and under the shadow of Biafrans. Ndị kwasho 99.9% na enwe a Biafran man who original hardcore Biafra ga-apụta na commit such atrocity under the umbrella of Biafra. The Kwonu Supreme Court na refer a case to a lower court. Oya ihe Chinua Achebe now because things fall apart and the center cannot hold again. Ndị be anya mmiri na-agba m. Arịrị na-akwa ukedi maka nne na nna ya nọ n'ụlọ kedizi ka ahụ si dị ha. Obodo nọ n'ụjọ. If you don't, ọ bụ na enwe ihe na-eme n'obodo, call your place, put call across your village. Put call across your village. At a time, I'm accusing that some of our political leaders should sponsor this insecurity in n'obodo. Yes. Ha so na sponsor insecurity enwere n'obodo. Seriously.
because o meziri obodo nọ n'ụjọ. Otu emere Imo State election enweghị ndị tụrụ vote mana enwere winere election. Kedu ndị tụziri eji gụọ thousands of vote ahụ agụrụ? Ha were egwu terrorism chụba obodo ime ụlọ. Nobody came out to vote. Onye ọbụla nọ n'ụjọ. Ha were opportunity ahụ mee gịnị? Because ya ballot papers niile aka n'ọnọdụ azụ okwe eri okwe onye ahụ wuru ka agbara. Kedu mgbe ọ ga-ebi? Kedu mgbe ọ ga-ebi? Igbo kedu mgbe ọ ga-ebi? Arịrị egbugo m. Kedu mgbe agha dị na be anyị ga-ebi? Maka na njide aka jiri ọha ma dike Biafra who an evidence na agha ebibeghị ngwa. Now, how do we secure our home ndị na-ana ana? Maka na ọnwụ na Nnamdi Kanu kabatara so speech o mee one day will quench fire in the whole land. Ọ ga-eme ka a họpụ ata n'etiti ọka, ka a mara ndị wu ndị ohi mara ndị wu ndị ama. But today agụ ka nọ na ọgbụgbụ ewu soro ụmụ ewu na-ezo. Ndị be anyị ekwuo na m na-enwe ka onye dị ụmụnna ya amaghị. Ụmụazị niile a na-ezu ori a, ụmụazị niile a na-akwahụ ọbara na anaba anyị, ma ọ bụ na nne ha amaghị na ha na-ezu ohi, nna ha ma ọ na nna ha amaghị, nwanne ha ma ọ na nwanne ha amaghị, ikwu ha ma ọ bụ na ikwu ha amaghị, ibe ha ma enweghị ihe onye na-emere n'ụwa agbata obi ya amaghị na ọ na-eme ya. Ịghọtago? But who will say that? Who will come out and say the truth? Onye ya pụtakwuo na nna na onye awa onye ohi. Okorobịa bata oburu moto ọhụrụ tụọ, ịjụọ ya sị na mgbara kwụrụ ya ụgwọ. Ọ bịawo kidnapping. Meanwhile, he's a hardcore kidnapper. Meanwhile, that boy is a hardcore kidnapper. Ọ ndị mmadụ ka ha tọrọ nakọrọ ego wee je buru moto ọhụrụ, ịjụọ ya sị na mgbara kwụrụ ụgwọ. Grace. Ihe nwere igwe onye na-eme ihe akwụkwọ na nna m gwara m na ọkụkọ agwọtara n'ọgwụ na-eso ọgwụ ana. Ịghọtago? Ọkụkọ ọbụla agwọtara n'ọgwụ na-eso ọgwụ ana. Ahụbeghị m hardcore criminal last 5 years in the system unless you nwere political backup, unless our government na-ehiri gị aja n'ukwu, and the same government a na-ehiri gị aja n'ukwu ị ga-ebukwe n'obi na use and dump ka ha wụ kpatara na enweghị onye oti mkpu ya na gọọmenti. They will use you, they will still dump you, they will frustrate you. Mgbe ahụ gị na ha na-abụkwu eti gị na convoy a na-akụ aka a na-enwe aṅụrị iche na ọgị na mmadụ kwụ. That minute odoge anya na mmadụ na-esi na PDP nwafee na APC ka e wee nye appointment ewere ha gị zuo okwe. You are gone. You are gone. Arịrị egbugo m. Nke a sị m go and support Simon Ekpa. Gedo ntị mụ na Simon Ekpa enweghị okwu. Anyị adịrọ n'iro. In as much as he is truly agitating for Biafran freedom, for Biafran restoration, I am with him. But as it stands now, Simon Ekpa ya hope nwere anyị ata n'etiti ọka. Can he differentiate the criminals anyị nwezi n'obodo anyị from the original ESN who has come to protect the land? Amazi ndewu nde now. Ịghọtago? Tea emisiene with ororo. Who cannot differentiate now the true tea and the true ororo. Enwezi ihe onye a na-aya. Ụmụazị achisiri egbe na-eme arụ n'obodo. And there is no way we can stop it again. Ọ dịgo ka ọ ya adị. Nna m sị m na ọwụghị iburu egbe bịa ekperima ya jee nụọ ọgụ. Na ekperima na ụchọ ọgụ ya natakwa ya egbe si ya na agha ebiene. Ihe ha natazi ya egbe. O nwere ngwa agha o ji akpa arụ n'obodo. All these boys na-abụ egbe akpagharị. We already know their true nature. We already know their true character. Obodo mana ndị awa na-adịghị mma. Ihe ọ sọrọ gị saa ezi n'ahụ ọ ga-ada n'ụrụrụ. Ihe ọ sọrọ gị saa udene n'ahụ udene wa aja anụ. No matter the level of orientation i nyere onye ohi, anya na-ahapụ ya n'ihe mmadụ maka na ọ dị ya n'ọbara. Now, all the while na government is not even after our life. Na government don't care whether we will die or whether we will live. All the while that we were expecting to see the worst from this government. All the while that we were expecting to see the last card from this government. All the while that we will see hell under this Nigerian regime, under this zoological republic that was Nigeria. Now, how do we Igbo kedu ka isi achịkọba anyị? Kedu ka isi achịkọba anyị? Kedu ka isi achịkọba anyị?
kedizi ihe anyị eme maka odogwa anya na ndị esendịrị anyị o ifugo odogwa anya na ndị esendịrị anyị they don't give a dime, they don't fucking listen to anybody. Ịghọtago odogwa anya na ndị achọghị ime onye nwụrụ ụzọ akwa ya n'ahịa. Odogwa anya na ihe niile a na-egbu n'Igbo na-egbu onwe ha n'ụlọ. Onwebeghị onye buru agha jee Asọ Rock jee gbuo egbe. Onwebeghị onye buru ọgụ jee na be Tinubu jee gbuo egbe. Ha ga-asị na anyị nọ n'ụlọ gbuo onwe anyị. Now, shall we continue to kill ourselves at home? Shall we continue to massacre our brothers? Shall we continue to devour our own brothers? Cold-bloodedly anyị na-egbusi onwe anyị. Anyị ọ ga-akọntinu ogburu onwe anyị ruo ka one mgbe maka na odogwa anya na gọọmenti esendịrị anyị. Odogwa anya na gọọmenti esendị ha anyị. We must come back home. Ndị be anyị, let's go back to reading table. Ka anyị naghachi na reading table. Nna m gwara m na mathematics ma ọ bụrụ na ị ga-ebu ụzọ dee n'akwụkwọ na idecha n'akwụkwọ ma ọ nọ wọk ha pịa na calculator ọ gaghị awụ ọkụkwa. Ịghọtagwo? Idecha n'akwụkwọ ma ọ wọk ịpịa na calculator it cannot work. Let us come back home. Ịghọtana? Assistance na onye ọbụla nọ n'egwu onye ya anọta ụlọ. Who will come back home? Onye ya anọta. Ịnọta ugbu a na-enye gị bill, ụmụ okorobịa apụta nye gị bill. Ọ mụ na-agwa gị ma Chukwu kere enu ka ana ọ dị n'obodo niile. Ana Igbo na-awụzi oke ọhịa. Akọrọ nke na-eme na mba na-egba n'aka na abụ. Agba akọrọ nke na-eme na obodo m Ọkigwe gba n'aka na abụ. Ama ndị a na-aya agbawara ajọ mmadụ agbakwuru ajọ mmụọ. A na-aya ụmụ okorobịa na ha chi egbe. Na-eme nta na-eme imụ na-ezu ori na-agba ama under the umbrella of ESN. At the end of the day, mmụọ mmadụ mana they are not ESN. Ndị ori ka ha wụ. Maka na nkịta egoro ọrụ nche anaghị atawo onye nwụnọ ka ọ bịara ichekwa. They have come to secure us. They have come to protect us. So mgbe ọbụla ha bidoro torment be anyị, mgbe ọbụla ha bidoro humiliate be anyị, then you know they are against us. You should know they are against us. They are no longer for us anymore. So I still put it to whoever that is committing atrocities under the umbrella of ESN. Nwokorobịa ọ na-bụ egbe, atọrọ mmadụ, egbu mmadụ, akparụ n'obodo, si na ya ESN. That you are a criminal. Onye ori ka ị bụ. ESN adịghị ewe ihe mmadụ. So onye ọbụla napụrụ mmadụ moto si na ESN ka ọwụ. I put it to you na onye ori moto ka ị bụ, they brought ESN. ESN means Eastern Security Network. You are born to secure that motor, not to steal it. Ọrụ gị bụ ichekwa moto ahụ ma ndị ohi bụ izu ya. Ọ wụrụzie gị ma je ezuo ya ezuo. I doubt. I still doubt till tomorrow. I still doubt till tomorrow. Now that original ESN can commit such crime. Now, how do we fish out? Ndị a na-agha sabai. Every PG, every president general has to go back home and talk to his people. No matter how worst, no matter how terrible, no matter how disastrous your home is, you must go back. That's why you're a leader. A leader is meant to always be in the forefront. And when here men or I'm an every week. And when weekend obana, man benam. Jegorge man's made on obi. Yana to a one to a web his snap. On Kwanana and we bonabo. You got na? Every president general obodona was in a runo. Call to all the youth. Now it is time for us to protect ourselves. You got to go? It is time for us to secure our land now. Because government is send Roziai Odogwanya. After all the plead, after all the appeal, after all the agitations, they have vehemently refused and they have proven that Hacho Kibo Busicho Igbo Ayojini Beribe Bucho Wai. Ayoga Borosa Ruoko Nembe Onye Ọbụla nọta Onye Ọbụla nọta ụnọ. Obodo ọbụla kwesịrị ime organize youth be ha now. Ọ dịka ọdụ epụta mgbe ọ dịka ọ dị ya gbaa ya. O deserve ịgwọ ọgwụ na gwọrọ ha ọgwụ. O deserve ekpere unu enye ha ekpere. O deserve whatever it takes to secure the land. The people of the land needs to secure it. Our forefathers did it. Ịghọtago? Ọtụtụ arụsị ebubata n'obodo. Ha. Ma nke ndị ụka mebichara. Ebubataghị ya na nkịtị.
enwe ndị ebubatara n'oge agha ọwụrụ arụsị ejiri ji ọgụ obodo sizi otu ahụ na-enye ihe n'ihi na appreciation n'ihi na o nyere ha mmeri n'agha. Enwe arụsị eji dọ ndọrọ ndọrọ, enwe arụsị mba na mba ji dọ nkwụkwa. At this point o ruo na mgbe ndị dị ike ji apụta ọgụ, o rugo mgbe ndị nwere chi ji akpọchi ha, o rugo mgbe ndị nwere mgbọrọgwụ ji egosi ihe ha jiri wụ dike n'obodo. We must come out this time. Ndị eze agba n'ọsọ n'obodo, enwezighị eze nọ na obodo ya, enwe eze ọwụ ya kpọọ aha ka m mara, I will investigate properly ma ọ ka nọbie ọ nọrọ bie nwere ebune n'anya aka. Ndị eze agbachagwa ọsọ. Ekwuru m ya na mgbe eze Igbo, mgbe ndị eze ndị Igbo ghara, mgbe that title called eze igwe nze na ọzọ pụrụ from the original custodian significant of it, mgbe ha bubatara politics na ya. Formally ihe a na-enwewe eze aka ji ọhụọ, traditional king na-achị obodo, okwuchi okwu oti ọhụọ na otu ahụ o si kwue ka o si dị. Mana ugbu a ihe anọziwa autonomous, eze politics, gọvanọ na-enye mkpara. Ebe gọvanọ nyere gị mkpara, gọvanọ na sị chịba, ihe gọvanọ gwara gị ka ị ya eme. Ihe gọvanọ gwara gị ka ị ga-eme. Anyị enwezighị aka ji ọhụọ, enwezighị traditional king, enwezighị traditional ruler n'ala Igbo. Ozi autonomous. Politically they have been all bought. Egochegwo ha. Enwezighị obodo nwere ọfọ. Ndị nwere enwe anaghị echukwa ya echukwa. Onye ọbụla ejebegwe n'igwe. Ụka dị mma. A ga na-ekpekwa okwukwe onye ya zọbi ya. Mana ndị be anyị enwere ntọala na obodo ji biri. Enwere ihe obodo ji dị ebube. Ihe ahụ obodo ji dị ebube kwesịrị ka echekwa ya. Maka na obodo gbuo ihe ha ji dị ebube ugwu obodo arụọ. Arịrị egbugwo m. Nze na ọzọ awụzighị mgbe a na-akwụwa aka ọtọ duo mmadụ n'iyi ọrụ na onye nze ya na-ekwu eziokwu na onye ọzọ ya na-ekwu eziokwu, mgbe a na-asa ha ire wikwuo nke na awụghị ezi ọfọ etigbuo ogu. Ugbu a wee kpata ego echi ego ọzọ. How much you get na wetin matter. We no longer look at the integrity of the people. Anaghị echekizi onye ala ụzọrọ ise obu kedu ka ego a siri bịa, o gburu mmadụ ka o ree n'obodo, kedu ebe ihe a si bịa eji echi gị ọzọ a. Ihe igwe nọwụ onye gị bill 5 million ya na ndị kabinet ịkwụọ ya echi ego ọzọ gbaa ego ọdụ na-abụ n'ụkwụ. Na how much you get we matter. Obodo a na-emebi, a na-arụ eziokwu a na-ana. Ihe a na-eme na Nigeria Supreme Court na-eme na so many villages, even among ụmụnna anyị na eziokwu adịghị, na-enweghị ya apụta nwukwu eziokwu. Otu o si wụrụ na Chief Justice of this Federation can not come out and say the truth, otu ahụ ka o si dịkwa na ọtụtụ ndị isi ezinụlọ anyị anaghị ekwu nwa eziokwu. We are gone. We are gone. This land is doomed. We need to return back. Ka anyị chekwa ihe anyị ji dị ebube na obodo agwụna. Obodo agwụna. Hai. Ọ na-eme nnekọta ihe na-eme na ndị Izọgụ be anyị taa. Nnekọta ihe na-eme na ndị Izọgụ. Etiwe m mkpụsị m nna m ya nọtawa na arụọ na. At the time I begin to shed tears. It will be like nje ebe ndị mmụọ ka nkọrọ nna m ka be anyị si edizie. Ka nkọrọ ya ka anọ hapụrụ si wee dị maka na adreesị obodo ka ọwụ. Maka Chukwu kere mụ na gị na-abụ ọwụ na nwoke ahụ na-eku ume, ụdị ihe ame na be anyị egbe igwe agba. Egbe igwe agba. Ọ ga-agwa gị na ụdị ihe onye ya emedatị na isi ọ dị abụọ. Isi ọ dị abụọ ya ejipụta n'agha obodo ahụ. Onye mụ gị ebe ka isi ebi ụwa ibe gị esibeghị bịa. Mbekata arịrị nsị na ọ dị ka ọ ya wụrụ na ọnwụ wụra arahụkwe anaghachitekwa. Maka na amagwu m mgbe ọ dịka mgbe ụdị ihe dị otu ahụ dịgasịcha, ha wụ ndị odegwu mgbe gboo mere ha ji wuru odegwu. Mana ugbu onye ka ị ya akpọ? Obodo niile ahụ nwere ọfọ, anaba anyị nwere ọfọ. Who is clean ibupụta ọhụ ahụ kụọ n'ala ka mmụọ nwa na chụwa ndị na-emerụ ana? Who is clean? Ekwu okwu ibupụta ọhụ obodo ka etinye n'ala, ịhụ onye ọbụla ehesịa adị ndị nze 50 dị a ihe ya ahụ na-erughị mmadụ abụọ, onye ọbụla ehesịa. Maka na ha niile afọtọchaa n'aka, ha niile emerụchagwo ana, ha niile erichagwo mperi, ha niile etichagwo aka na ajọ ihe n'obodo.
ọtụtụ egbuo kpaa ọtụtụ rie ihe ruoro obodo. Nobody is pure again to touch that ọfọ. Onwezighị onye dị pure, onwezighị onye dị neat imetụ ọfọ ahụ aka, maka imetụ ya aka ịka ga adịghị ọcha o gbuo gị. Ọ ya warụsị gburu onye na-enye ya nri, o bido n'ụlọ gburu gị wee pụwa, o were gị nwa wee bidogodi igbu ọchụ. Ọ wụrụ mgbe ụwa dị mma, mgbe ndị mmadụ na-akwụwa aka ha ọtọ. By now all this menace has ended. Maka na enwere aja a ga-achụ n'ezi na anụ jikọrọ obodo ahụ. Onye ọbụla bụ ihe ọjọọ bata obodo ahụ agaghị hapụ na ndụ. Ịghọtago? Enwere egwu nna m kwuru ọsị ya kọrọ ihe eji iche obodo, ihe eji ime oderi gwugwu nke eji iche obodo n'oge mgbe gboo gara aga. Ya wụ ikpo nkume agba ọkụ ike ji keta na adobere ụjọ wee na-erezi ya na ntụmaka. Ọ sị na ya agwa ebune ka ihe eji mụọ ebune ya wụ ji manna ebune wụ nwa atụrụ. Ihe oderi gwugwu ejiri che obodo n'oge mgbe gboo gara aga. Igbo kedu ebe ihe anyị ji dị ebube dị? Kedu ebe ihe anyị ji dị ebube dị? Ịmakwana ọhụrụ mgbe Igbo wee Igbo, ọhụrụ mgbe obodo wee obodo, mgbe Igbo nwee mmadụ, mgbe ezi na-aga n'ukwu ụkwa, ofu mkpụrụ ọjị ezuone Igbo ọgụ a. Ofu mkpụrụ ọjị onye nze ọbụla n'ọnụ mara ọbụla obi ọbụla apụta gọọ ndị na-eme ihe a, ha si na be m gbuo. Ndị aka apụta gọọ ndị na-eme ihe a, ọsọkwa ya wụrụ nwa m mụrụ n'ahụhụ gbuo. Mana onye ya agọ, who will do that now? Who will do that? We know na ụmụnna anyị nọchara ha na-eme arụ a na-ebu ya Nnamdi Kanu, ebo Simon Ekpa ndị nke ebori ya. Mana anyị mana ụmụnna anyị mana ikwu na ibe anyị, ịchọọ ka ha nwụọ mana ịchọọ ka ha na-egbukpọ obodo. Ikekwa ha na-agwa ha wepụ aka n'ajọ ihe, ikekwa ha na-asị ha ọma akwa asa ahụ ya mara onwe ya, ikekwa ha na-asị nwata ya wepụ aka enwere ofe tupu ọ ghọọ aka mmadụ. Ị na-akụrụ ha aka, den o ruzi ibupụta ọha obodo, ịgba ya hapụta gị ọjị n'ọnụ mara, ịgba ajọ gị isi na ị na-eje ụka, aka ya ekwu isi na-ejiri isi mmadụ wee gwakee ya na ọ dị against your religion, o megidere okpukperechi gị, a na-emebi. Ugbu a ma mụnwa na-agọ mmụọ ma gụnwa na-eje ụka, ọsọ na anyị n'ụkwụ. So what do we do? How do we solve the problem? Shall we keep living in exile so we cannot return back home again? Mazi Kennedy Ugochukwu, Okoye. Things has fallen apart, as you said. Things has fallen apart. And the center cannot hold again. Age in my immediate community, Amaraga, is all good in here memorum. No room where's in Aganuku. Mbedu anosa. I can't go up with the Ramayanzu. Age Aguanoguna, Oebuek is all good wogu. Now it's all a mother with a gig and more. Manubu and Arwana, Madonna Kaka had daughter, Ibu Toho, or why did you call I need Koyanan? Send them was and I had him one had doyanaz. Nobody. If you make a boy is here no to her, a boy is here no to before Chianage, a kidnap or a Ihuo group in Amanda Hawa Burugi, Buhuogi. And the time has to be wogi, it can't on the no in your midst, but is one. No one no in the midst. Wunde Buruqueri Habananiz, Bupianama. Eja Banondum Bebo, Eja Mehedik, Eja when he na Webando, being in covenant. Only a cook here I could ever niro, on Uboy. Manubu, on your Queba. Only the one dog wagon or the against the Buretia. Oweriam and Nezuko and Anna Nobodo. Oweriam and Naru and Anna Nobodo. Naruna, Tonga Nobodo. Aru Korongwanas, Madonna Nami, Madonna Nami, Madonna Nami. A Kuana de Abuda Quaco Cananoba, but was security obodo Enepuana, Aquandenka, or Ga Aquana Hogana, government letters in the Meriha, individual letters in Hemerinda, Obodasa number, no Baraka Hunaba and Arumere. Kedikaja Tontonania, Mose Mene, Adapozo, Aburquande Marna Port, Abousi a Chapel Madonu. I don't care. One Namugedonti. Namuguaramuni, Jadam, we work okay, Okokebon, Abonsi, a Troviano, Geoma, Kanema, Honea, Tokuya.
nwanne m ime onye ọya awa echi ịma nna ma klọb ebe ị eje ma ọ nwanne gị eje ma ọ nwanna gị eje echi ka ndị agha abata gbawusie ndị nọ dị ya gbagbuo ma onye nke gị ahụ gbagbuo ma onye nke gị ahụ but we are supporting them now, we are clapping for them. Eburu ozu nwe onye ọzọ dịka ebu ukwu nkụ obodo arụgwo Igbo, let us return back home ka anyị megharịa be anyị organize, let us restructure our land, let us reorganize our land. Maka na anya m ji ahụ ana Igbo in future time. Ọkwa ịhụrụ ya na-eme n'ugwu Awụsa bandit na tax people. Obidokwe na be anyị, obidogwekwe na be anyị, obidogwekwe na be anyị. No onye ji ekwu mụ ofe mfe Pericoma nwata toro na ngada nna ya ihe nwuwe okwu anyị ọnụ. Nna m gwara m na okwu a na-asụ anya ada ebigbo. Ọ sịkwanụ m na-achọ ka obi egbuo n'ọmụ ọnụ ji ekwu ya ọnụ kwucha ya ọ dịghị ndụ ya nwụọ anwụ ụbọchị ọnwụ na ọnwụ gburu m dịka ụbọchị chi m kpọrọ m. Ọ sọkwa ya wụrụ na ọgwụ nwatiri m egbe n'isi gbụwa m isi ọwụ gị gburu m maka na o teene nkata ọnwụ kpawara n'isi m anwụpụghị m. So ụbọchị ahụ m jiri nwụọ ọwụ ụbọchị chi m sị m na ịnwagwo nọtawa ụbọchị ọwụ na-agha dị dike apụtara na dike adịzighị ike ọgụ maka na dike dị mbụ eje ọgụ na-ana. Ụbọchị ahụ ka chi ya kpọrọ ya be mmụọ ọ naba ọnwụ ụgwọ m na gị ya akwụ gụnwa na-ebi ndụ m ka igbuo m. You will not live forever in the next 100 years. Mụ na gị anọzi ihe ọkpụkpụ mụ na gị na-abụwo enweghị ike ndị labụ ụtọ ya ewere ya na-eme laboratory test ma ọkwa na ivunu ndị archaeologist ụtọ ya ewere ya na-eme experiment. Ịma nna mmadụ wa aja na aja ka nwụ aja ka gụnwawo ntụ ka gụnwawo. So gụnwa na-ede m ogbugbu number one ọwụ na you will not live forever. And the one thing about this life that people didn't understand ọwụ na you came to ajara ebe empty handed. We all came to this earth empty handed. Mgbe mmadụ na-abịa ụwa ọ bụ ọtọ bịa gbara aka bịa onwe ihe o ji bịa. And that is the politics of life built in the spiritual realm. The foundation of life, the nature of life has written it that you came empty handed and you shall go empty handed. Also when you gbuo mmadụ 100 wee ruo 3 decade ruo 4 decade, you are not going with anyone. Enweghị nke ị ga-eji si n'ụwa pụọ. All the treasures of this life, my brother, you cannot commit more than me. I love treasure, I love luxury, I love happiness, I love money. But I must make it genuinely. I must make it responsibly. I must not kill in order to make it. Because tarnishing the destiny of another person, ending the journey of another person so soon, for you to get to your own destination, my brother, you are owing law of karma. It's nature. So I don't want to owe human being, talk more of nature. Because nature is God. Ndani na-eme ihe a ebilu mmadụ anara 80 million, anara 50, anara 100. Rubu na enuru na ruo enuru na rụcha, you are going empty handed. Ofu ụbọchị ọnwụ ya akpọ gị. At that last breath, just last breath ị ga-ebe arịrị. You will know na ma moto gị ahụ enwe nke so gị ana ọkwa n'elu ụwa ka ọ ya anụ. Akụ nke ụwa adịrịkwa n'ụwa ijeza ajụjụ ihe i metere. Enwere ike ụwa ọzọ ị na-abịa dịka mbesai ma ọzọ ị na-abịa dịka onye isi maka na arụ i metere ị ga-akwụ ụgwọ, ị ga-ata ahụhụ ya. Nature cannot leave you to go just like that. Igbo ka anyị wee nụ na nwayọ, ụmụ okorobịa anyị wee nụ na nwayọ, were nụ na nwayọ, were nụ na nwayọ. Nna m gwara m n'ụbọchị chikere onye na n'ụwa ka o kere ihe ọ ya abụ. The day nna abịa ụwa, my destiny has been written. Nekwe ihe m ga-awụ and see how it will happen. Success is like a ladder. It is a procedural process. It is a gradual process. You take it step by step. Mgbe ọ bụla ị jump step like in isi na JS1 jemaba SS3 ka ị na-ewaye ke ngwa jide O level, definitely ịbatakwa university, that knowledge you has jumped from JS1 ahụ to SS2, the knowledge of JS2 to SS2 will still be showcasing missing in your memory. You didn't pass through it. You didn't pass through it. Why don't we walk through process? Why don't we wait for due process? A na-amazi aka ndị ọgịrịga wara na nwa.
My brother, the thing I'm trying just to live comfortable. I'm not in competition with anybody. Niwe G-Guard is not my problem. So far, I'm with Kuroda camera in a broom about G-Guard again a broom. It's not an issue. I'm happy. I'm okay. Everyone also Roni Janeru. Our destiny can never be the same. Okay? Eba G-Guard again burugu. All Hana Kuroda camera in Burum eba. I am happy. Mbose na warati kweki na ignition of Ntiki na Nkem. We are not in competition. We are not in any race. Umokorobe are in competition with their brothers, with their peer groups, with Umo Oboha. We pura chiraru na aka na-eme n'obodo. Hey. Nna m si n'ụwa ihe e metere. Ma ọkwụ ụgwọ ya n'ụtụtụ ọkwụ n'ukori ọkwụ n'ukori ọkwụ na mgbede. Ọ ya ọtụtụ oruo na mgbede. Ha ebewe. Ehuzi ha were ọsọ n'ije mabụ ụka. Kụba aka si Chukwu gbaghara ha. Chukwu na-agbaghara gị na ndị Igbo n'ihi eje kpọnata ha be ndị mmụọ. Chukwu na-agbaghara gị na ndị nara n'ihi ndị jiri ọbara ha kwekwa aka na ihe akpọpụtakwa ha ka ha bịa fulfill their destiny on the planet Earth. Arụ. Ayi, 10-10 oke nwanne m ekene gị. Maazị Christopher Enebeke ekerekwara ngụ maazị. Ịbịa bazi ụka isi Chukwu ya gbaghara gị na ichegharịgwo ije n'aka ofufara mee nkwupụta iru ogwa tụfada ahụ n'oge gburu mmanya ma ọgọ n'oge gburu mpịa ka ịma ma a ga-agbaghara gị ka ị gaghị esi ebe a jebe nga. Ọ maka ị gwara ya na igburu nwanne onye ọzọ na ndị izu ọgụ be anyị, gbuo nwanne onye ọzọ na mba anọ, gbuo nwanne onye ọzọ n'obo. Gwa fada ahụ n'oge gburu ejima ya ka ịma ma ya esi ebe a jewe police station. I was in competition. The youth now compete with each other. Okorobịa pụta o kidnap ibie. Era na nye gị ego, iburu moto nọta ajụọ gị si na BTC Lord mgbara kwụrụ ụgwọ. Ọbịa wori ka ị na-ezu. Ọbịa wori omekome ka ị na-eme. Ịbịa so na adịghị mma. Ọkwa anyị dọsụkere egwu sị gị everybody they do legit until mata cast. Anyị amaghị ihe onye na-arụ maka Chukwu. Ihe na-arụ maka Chukwu. Ọga anyị amaghị ihe onye na-arụ. Ịghọtago enwe onye ama ihe ọ na-arụzi na unless isi abroad nọta ayama na isi abroad so far na ị n'obodo a ị ga-agwa ihe ị na-arụ. I must tell you the truth is bitter. The truth is bitter. Ọ dịka onye nke agburu enyi ya nwaanyị gbukasịa ya ka o wee gwọ ọgwụ ego gbara na social media. Ọkwa ọgwụ na ọ succeed ihe ọ ya agwa gị na mgbara kwụrụ ụgwọ no grace. No grace. Una hide ya, una ezo n'okpuru Yahoo na-eme arụ na-emebi obodo. My father gwara m na ya jụọ ihe anaghị ahịa ahụ, ihe mere n'ọchịchịrị ọ na-ahịa ahụ ọpụta ihe obodo ahụ zuo ya anya. Ịghọtago? It will only last for a while. It will only last for a while. Now you are enjoying it. Ị na-eri the money, ị na-agba club, ị na-cruise Benz. Ụbọchị aka ga-akpara gị. Ụbọchị niile nke onye ohi ofu ụbọchị nke dị nwunu. Ha wish na ndị youth anyị will stand up just the way obi dị m. Anyị echere obodo ọbụla amount of security na be ha. Youth a na-eche nche n'obodo. Gụwanụ ka ifufe buruzie egbe bata ka amara mmadụ n'ihi egbu. Let's know how many people you can kill. Nwoke ọ dị ka ọ na-adị obodo na-ewepụta ego 45 ya their youth nwee their own village security. Each village now needed security now. I need is anybody child. The government has failed, and whatever has failed as well. Because currently, I am as in onye wa agụ ha na-aga mgbada ahụ. I am nke wụ nkịta. I am nke wa ata. I am as nke wa ọka. Obodo ọbụla need igwe na anyị na now restructure be ha enwe youth a na-akwụ ụgwọ na-eche obodo nche. Akwado ha dịka nwoke na-adị. Ofu mgbe egbe anaghị egbudi mba. Ịghọtagwo? What will fear? The greatest fear is fear. What you fear is in you. We must fight this time to defend our land. I know why I'm saying it. We must fight this time to defend our land. This atrocity continue. Igbo ga-egbukpo onwe ha. Igbo gbucha onwe ha ndị iro akpakọrọ ana. Ịghọtago? Nna m gwara m na ụmụnne na-abụ
dọkata ndọrọ ndọrọ ihe nna ha nwere gbuo onwe ha nwanna dị erie ya bụ ihe. Ọkwa ịhụrụ ihe agha anyị na-anụ n'ime onwe anyị na ana Igbo egbe buru ga anatuo ya apụta na-agbasa gị online a na-emere na agwa m nna m abụrụ onye saga abụrụ m onye saga mụ na ga-enwe taa enwe m time esi gị na onye asị ma ọ na onye asị na onye asị. I don't have that time. Ihe m na-ebi city life will mind your business. Ịghọtago? Ọ ịkpọ m aha enweghị m nwee ịgwa gị ngwa gị ma ọ na ịkpọrọ nna m aha enweghị m nwere ịsa gị nsa gị nnekwa eme gị anya hụ na itoru m nwee ịsa gị okwu. I will just overlook you. By the way, Igbo jara akwụkwọ sị na silence is the best answer to a fool. I will categorize you among the fools that I shouldn't respond to. Maka na nna m agwagwo m already na ọ na-eme ofeke chọba ịza aha o jerụọ dike aka n'ọnụ sara dike aka mgba dike pụta ya na ofeke gbaa mgba dike merigodo ofeke ụbọchị ọ na-agụbara ndị ha na dike gbakọrọ mgba aha ofeke ya dị n'akwụkwọ mgbe ahụ o nwee n'aha. So sometimes I will just ignore you. Mme gị ignore mụ na ga-enwe time ịgbasaga but at the same time energy aha iji egiri ihe niile a ọ bụrụ na anyị naghachi home were edozi ebe anyị it will be better for us. Ọ ga-akakwara anyị mma dan ihe anyị na-eme obodo agakwana a na-arụ ọna mmadụ agwụkwana hai ọ bụrụ na anya nji ahụ ihe a na-emebe anyị na unu ji ahụ ya hụ na ya wụ ngwere na-ata azama na opuwe egwu eze dịka agụ n'iyi na o ribegwo mmadụ obere oge na ọ ya na-ekpocha ngwuru ndị be anyị ga-eji ụtụtụ atụgbu ewu ojii. Each community unite onwe ha enwe standby youth and standby security maka na nsogbu anyị nwere currently na-awụ insecurity aha nwekwe wụkwa anyị nwa. It is no longer the story of na Fulani. It is no longer the story of aramajiri na-atụ efi. It is not the story of onye Igbo na-agba onye Igbo ibe ya, onye Igbo na-atọrọ onye Igbo ibe ya, onye Igbo na-achanwa onye Igbo mma n'onu, obi nwanne adịzighị, obi ebere adịzighị, ụmụ na-adịzighị. No conscience anymore. Our conscience have died. Igbo enwezi conscience again. Ọ wụrụ gịnị? Nwoke, it is high time I pụtara flush ya all this generation si na anaghị ha dị mma. They needed to be flushed. Honestly, they needed to be flushed. While I said they needed to be flushed, wụ gịnị? Ịgbakwa ndị a nkịtị, it will keep developing. Nna m gwara m na ihe ọsọkwa gị mee ekperima anya na-atọ ya n'ihe mmadụ. Onye ọbụla ohi dị n'ọbara anya na-atọ ya n'ihe mmadụ. So ụtọ ya wụ izighachi ebe o si ebi ụwa ka o jee ka ebigharịarị ya ebiri ụwa tupu o merụọ ana. This set of people who go gbukatagworo mmadụ ọbara baa ha n'anya na-egbu innocent souls. Ebi kidnap mmadụ ibe gị na-enweghị ihe ego na ya ji omeghi nta omeghi imo ikidnapụọ ya bubu ya ọhịa nakọrọ ya life service ya niile si ya bido ụwa n'isi. Ọgụnwa dị mma inwe ego na-ata ahụhụ. Ndị nna nna anyị ha sị na aka aja na-ebute ọnụ mmanụ mana ụmụ ọgbara ọhụrụ ugbu a sị mba na aka ha ihe metụ n'aja mana ọnụ ha ya awụ mmanụ oge niile. Ọwụ ohi ọ ya wụ ohinu aka ga-agaghị emetụ aja mana ọnụ gị ya awụ mmanụ nke onye rụtara ka iyi erido. Egbe buru ga anatuo ya o jesi obodo oyibo bata na ega up cherie kurie si na ụnụ nke awụrụ nke ọzọ nakọrọ ya ego ji bata ọ nakwa obido ụwa n'isi. Ndị mmadụ a na-agbazi ọsọ n'ụlọ. Ihe m na-agọ n'ọhụụ na onye ọbụla sị na ana Igbo ya ha dị mma ụwa onye ahụ ga-agba ya gharịa. Onye ọbụla sị na ọnwụnwa dị n'ala Igbo na ọ dị ya mma mmadụ agaghị ahụ na agbụrụ onye ahụ. Ọnwụ ike ga-eru onye ahụ aka. Ihe niile a na-etinye aka n'ịkwọgbu ọbara na be anyị na-emerụ ala unu niile ọnwụ ike ga-ezutecha unu ofu n'ofu maka na ogbu isi achị isi wụ onye obi ọjọọ. Ọ bụ na ị chọrọ isi iji achụ aja nke ahụ dị gị n'elu nke dị n'elu onu gị awụ isi ka ọ wụ were nke gị chụọ a na-akpụ ya gai na-akpụ ya na a na-agba mbụba. Ị na-agba mbụba mgbe gboo onye eji agba mbụba ihe ike mee n'obodo otu o siri kwara n'obodo niile ha. Who can come and fight the war and give the land victory? Ọ ya wụ mbụba, ọ ya wụ odegwu a na-agba mgbe gboo. Ọ wụghị tọrọ nwanne gị na-egbu mmadụ na-akwọhụ ọbara. Elekọtara m ka nwa onye Igbo si were mma chakata nwanne ya n'ọnụ chapụ ya ọnụ buru isi ya onye abịrịba
ijere ọgụ akwa ya mba onye abịrịba ji bụ isi mmadụ atọ n'isi agba egwu ute akpa obi ijere ọgụ o wee wurisi nwanne gị ka i gbutere n'ihu agha. Shame on you. Shame on you. Hey, nna m si n'okpuru nwanne ya aṅụrị na ya echeta na ikpe ka dị n'ọha mmụọ. The blood of a brother cries for vengeance. The blood of a brother cries for vengeance. Igbo ndị si na iwe nwanne anaghị eru n'ọkpụkpụ. Kedu ihe ọwụ na-esere gị na nwanne gị nke ịbịa wepụ ndụ ya? You ended his destiny, ended his journey, ended his career for nothing's sake. Maka gịnị? Maka anya ukwu ị chọrọ ịgba moto na Krismas ya. Ndị unu kidnapụrụ ha ga-akwụ n'unu ebe 100 million. Akwa ya? Biko unu akwụkwana m na moto unu ahụ. O so that enwewe accident ka unu nwụọrọ onwe unu. Ịghọtana? So that when love come and when nature will fight back, ka unu ji nwụọrọ onwe unu without getting me involved. Ma abịa gbajibe ụkwụ ma ọ gbajibe aka at the cost of na mụ na ekperi mana emekọ ihe. Ihere Igbo na-eme m. Ihere na-emezi m. M sị gị na akwakọchara m akpa m ji abata Lagos echi. But m sị gị na aka m nwere energy. It's a big time lie. But already I have booked the tour. Ebe okwugwo m the tour and I must go. I must go. Ụka akpara aka isi ka eji ekwu ya. Ịghọtago? I must go. But ọrụ m ahụ jụkwa m oyi. Ahụ jụrụ m oyi. Because I was expecting good news after this court. Ka aba anyị jụtụ oyi. Ka enwe sanity. Ka enwe serenity of peace. Na unu ahụgo ya. Everybody should go and organize this land. Onye ọbụla return back to home. Jee dozie ebe ha. Anyị agbara ọsọ arụ oke one mgbe. Mụ ofe Pericoma na ana. Anyway, ana m anụ ụlọ every week. If you like, you make inquiry. Enweghị Saturday ọbụla. Mostly Eke days. Anọ mbe nna m. Gọọjị. Tụọ nzu, tụọ edo, tụọ mmụọ n'obi. Wee pụwakwa. Ihe ahụ na-atụ ebu isi na-abụ. Ịghọtago? Ya wa aka ga-ewepụta ire ama ya nzu. Anyị anụtụ na anụ. Before a mara onye emeri. Ọ bụghị isi m go down, I go down immediately. Adịghị eme ya eme. Eji agbatụ n'egbe ma ya wụrụ n'ihe nwoke ji chere onwe ya anọzighị n'ọrụ. Iji egbutụnụ mma ma ya wụrụzie na o shiri eshi. Aja anụtụnụ n'ahụ titụ n'ọkpọ ka dị mkpa na ibienu. Ịghọtana? Aja anụtụ anụ. I can't keep living in fear for anybody. I can't keep living in fear. Now, both the DOS, Menumana, and now about war. And you people don't, you think we are not away. You know, I got him for man. You know, sabotage Gary on. You know, about your own autonomy here. Simon Epakunka, the DOS, a Punka, the case, seen as another government ego, the case, seen as an Emenka, and not una, we see the people in Azum, where an Azu. Une we see Hamadike Biafra Naz at Okwe. Na-atụ ntọ ofu isi mana ọ karịrị isi agbụrụgụ. Ofu isi ịma na ọ karịrị isi agbụrụgụ niile iwere ya na-atụ ntọ isi onye isi ka nke gị ka iji isi ya na-agba bọọlụ. You know you're taking a risk. Maka ihe niile ahụ wee mechakwa ya ọ dịka ọ nọ in secret. Brother, it leaks every day. Ọ na-leak every day. From those meetings a na-eme ọ na-leak just immediately na conclude the meeting. My brother, I ain't when information here met na meeting. Immediately I na conclude my online meeting uno, my Zoom meeting uno. The data are not going to table. Ọ kwunu wana sabotage onwu. Ọ kwunu wana eje na azụ anara ego. Sfia. Ihere unu na-eme m. Hey! Nna m sị m na onye ihi ego egbughị ihi nwaanyị egbughị ya na ọ ya aka nka n'ụwa. Kedu ihe wụ ihi ego? Anya ukwu, greediness, ihe nwere ezu ohugu. Gị nwa asị onye obodo nekwasara anya ga-enyere anyị aka ka ihe a dị mfe. Asị onye Nnamdi Kanu tụkwasara obi ga-enye aka ka ihe a dị mfe. Ihe ịnọwe siphoning ana-aka akụkọ atụ ego nka ndị a rie atụ ego nka. Achọghị m ibupụta okwu ahụ online mana we have the whole data. We have the whole data. Obodo na-atụ ego na ana-eri.
ịghọtana Simon ekpakwuo unu ejekwugharịa nke unu ekwuo Simon ekpe ekwugharịa unu a na-agbazi onwe unu tako unu asị na Simon si Simon mee Simon asị na unu mee who do we follow? Onye ka anyị na-eso? Onye ka anyị na-anụ okwu ya? Onye ka anyị eruweziri isi? Heo ndị be anyị ike gwụ amaghịzi m ihe m na-ekwu. Nna m sị na nwata tie nne ya tie eke n'ihe ọ na-ebere akwa n'ụwa agwụna. Ihe m ebe nwa tijere ama m onye m ga-etijere mkpu. I don't know who to call upon. Ama m onye m ga-etijere mkpu. Ọ bụrụ na ọ dịrị m ofere ibe akwa, I would have cried. I would have cried. I think the last time I cried, m ga-echeta nwu mgbe my kid brother a na-akpọ m na Chisom. I didn't even cry when my father died. Because already, Omegwa announced na ya ga-anwụ. He knows he's going. Yes, already he knows he's going. From Bobble family meeting, but what you knows that he's going. So we have consoled ourselves before he gave, before Omechiana, we have consoled ourselves. I think when I cried, and the Kamba, till this time, I feel like shedding tears. Shedding tears. I am a kaya workers were annoyed. I am here in Ijeneje. I am a car. They don't think Broby Madden they seek any hog. Manano Hoguhanike, Broby or Kaya Gagari. We don't know if his flesh is still strong enough. Because somebody is subjected to torture, somebody is subjected to humiliation, intimidation, maltreatment, just for him to succumb, just for him to mellow down. God, all the Quaco was Rike Nabugoronu. Kodeko was Rike Nabugoronu. He has got Anya Biafra, said Biafra, saying, Owe Doana and Emegene, Nego near. That he has been bought over, that he has been silenced. Chai. Oh, in the bay. I'm Abia. Come up away. Man, I want na go on. I want na go. Pototo, Ukorim with Aban. Only one as na bay, I had them, man, and then none eyes of Arai, I had them. Owonya Hagabuagare. Onye ọbụla so na adịghị mma na baya. Onye ọbụla so na egbe buru ga anọtu oye. Onye ọbụla tiri aka n'ọnwụ ike a na-enwe na Igbo. Undeserved killing and unnecessary deaths. Onye ọbụla create ga all this fear mayhem n'obodo a. Ihe ike agaghị hapụ na agbụrụ ya. Ọbara ndị niile ha kwahụsiri ga-achụgharịgide ha chụọ ụmụ ha. Nke ọ na nwa ha nke atọ ka ya eje n'afọ agwụ ya na ihe nna metere ka ọ na-ata ahụhụ ya. Emana ọtụtụ mgbe asịghị ihe nna metere iche no whatever ọkwa ụdị ihe a ndị ọgbara ọhụrụ a na-akọmit enwechakwara ndị kọmitiri ya mgbe ahụ ụmụ ha na-ata ahụhụ ya ha nsị na onye ọbụla isi anyị na-awa aja na Krismas a onye ahụ ya eji nke ya chụọ o were nke ya chụkata ma isi ezu oti nke ezinụlọ ya ọ chụcha nke ezinụlọ ozu ya tii nke agbụrụ ya nsị na ọkwụna ụzọ eche m na ụdị dị njọ ọkwụna ụzọ eche anyị dị njọ na nwa Krismas a ọ ba ya eji onye ahụ ajọ nwoke ajọ nwaanyị hụrụ anyị cheta ihe ọjọọ mere nwa ya n'obodo ihe mere nwa ya mekwuo ya omensi omeaja chetara anyị aka nsị na aka ji aba ya ọnụ onye hụrụ anyị bulite egbe n'obodo egbe erie isi ya onye hụrụ anyị welite mma n'obodo ihe dị na mma gbuo ya onye hụrụ anyị welite ihe ọbụla am n'obodo ọ ga-anwụ by ammunition ka ọ ga-esi mee ya ha ama mana aja a n'obodo ikenga ikwu nna ga-ewepụ ndụ onye ahụ ịghọtagwo nna m gwara m na m egbune mmadụ ma mmadụ egwune m nsị na enweghị onye m gbugburu n'ụwa nza nji ebi ụwa na mama ka ọbara mmadụ na-adị onye ọnwa na-asịkwa na ọ ya eji ọbara m wee kwa aka nke ebe ọ ya anwụ ude na-agaghị esido ozu ya ọnụ ebe ọ ya anwụ ya amịkpa ozu ya mmadụ agaghị ebulite ozu onye ahụ onye ọbụla na-echere anyị echiche ọnwụ akọkwa na-akọ na ndụ onye ahụ ya bụrụ ọkụkọ ụzọ na kpụ ụra onye ọbụla na-echere anyị akpata atụgwuo nsịrị onye ahụ ya akpatadụ akpata ma ya wụ na ọ tụhuru atụ nsịrị onye ọbụla na-akpa nkata ajọ ihe ọ ya eme anyị nọtawa Krismas n'ọha nwa obodo n'ọha wụ nke a n'ọha wụ nke ọzọ my brother bido mbọsị ahụ o chere echiche ahụ ana m awụpụ mma ya na si chikere ụwa doo
ọnwụ ike gbutuo onye ahụ, maka onye ọna na-akpa ajọ nkata nwere ajọ obi. Onye ajọ obi ekwesịghị ibi n'ụwa. Ụwa wa obiọma ka eji ebi ya. Ntị ike nga ikwu nna, ike nga ikwu nna, agwụ ikwu nna, agwụ ikwu nna m. Mmụọ niile na-enye nri, mmụọ niile na-ejere ozi, mmụọ niile na-enye oke. N'unu chewa anyị ka ikwegoro iche chere akwa ataghị ata. Onye bizi na Naijiria dị ka onye bi n'ihu agha. Amaghị ndị a na-eze, amaghị ebe mgbọ si abịa. Agbawara ajọ mmadụ agbakwuru ajọ mmụọ. Onye ma mmadụ ya nwa na-egbu ya, onye ma mmadụ ya nwa na-esu ya imi, onye ma mmadụ ya nwa na-agwa ndị iro na ọ batagwo, onye ma mmadụ ya nwa na-agwa ndị iro na ọ pụwagwo. Nsị oso anyị n'ụzọ, oso anyị n'ama, si dukwa onye ahụ ogugu n'anya, ụkwụ jikwa ya n'ama. Nsị onye ọbụla na-ene anyị anya ọjọọ, anyị asịghị ihe na-ezinye anyị anya ọjọọ. Ụbọchị ọbụla ọ sị na anya o ji ahụ anyị adịghị ya mma, isi kpuo ya n'anya na-abụ. Nsị chikere ụwa aja na ikwu nne m, ike nga ikwu nne m. Ibi arụmụ ka ngwu ngere ezina na n'obi a na-awụnaghị ana mmiri awụnaghị mmiri, osimiri awụnaghị osimiri. Akpụ ogwugwu ngene ọkwa ekwe a na-eri m afọ eche ajọ ọfịa. Mmụọ niile nna m jiri m ọkanga, ndị nke anyị na-echukwa, ndị nke dị adị n'obi. Ọ bụrụ ọchọ gị ikwu nne m ogbuwe mbọsị ndị na-atọ ụtọ, a sị m ya gbuwe ndị iro anyị. Ndị sị na ya adịghị mma ịdị ndụ n'elu ụwa, ndụ erukwana ha aka. Ha na-gbuo n'abalị a ha etetene. Ọ bịara egbu anyị gbuo onwe ya ha ajọ ọgwụ. Onye mara ka ọ na-adị ya dịzie n'ala Igbo. Onye mara ka ọ na-adị ya dịzie. Ọ bụrụ ma mụ ofe Pericoma a na-arụchagwo m obodo m. Mmiri ọ na-eru n'igwe, ozo ya kụọ ma egbe igwe. Ozocha ya kụọ ma egbe igwe. Ịghọtagwo? Ihe mmanwụ na chi onye adịghị n'izu n'ihe anaghị eme ya. Agaghị m ekwe mgbawu ghara ọgụ. Agaghị m atụ egwu ndị iro mgbapụ ọsọ na be nna m. Mgbapụ ọsọ na ana nna m gbajebe onye. Anọ ọbụla na ahụ ha anaghị ịnọkọ mbịara mbịara. Onye mbịara mbịara anaghị echi eze na ana onye ọzọ. You are automatically a slave. Nsị chikere ụwa na onye sị na ọ ya adịrị anyị na mma, na ọ ya adịrị onye ahụ na mma na Eke. Nsị na ọ ya adịrị onye ahụ mma na Oye na Afọ na Nkwọ. Ma onye sị na ọ ya ha adịrị anyị na mma. Nwunye onye ahụ mụọrọ ya udene ka o kubere ka nwa. Nwunye onye ahụ ya mụọrọ ya nwa ngwọrọ ka ọ kụziere ya ka esi eje ije. Onye sị na ọnụ anyị ji ekwu eziokwu n'ụwa adịghịghị ya mma. Nwunye onye ahụ ya mụọrọ ya onye ogbu ka ọ were aka rụbara ya n'elu, rụbara ya n'ala, kụziere ya ka esi ekwu okwu. Ogbu egbe atụ anyị n'ọnwa Disemba ọ egberie isi ya. Yes. Those days in school a na-eme ihe cultism ofu ofe ka eburugwa egbe bịa na ụdị na a na-agbarọsi n'ime school. Just ka ọ mịpụta egbe accidental discharge, ọ gbarie onwe ya laps. Ọ bụrụ ọgwụ ọ bịara egbu mgbu onwe ya, ọ dịgwa adị. Ọ bịara ogbu mgbu onwe ya ha ajọ ọgwụ. Ọ gbarie onwe ya laps just ka ọ mịpụta egbe ị na-abịa ime ịgba onye na-enweghị ihe ọ sịrị gị na unu na-eme ihe. Ọkwa ọ gbarie onwe ya laps. Onye ọ bịaziri ịgba agba burukwu ya jewe ụlọ ọgwụ azọbakwazie ndụ ya. Otu a ka ọ ga-adị ndị iro anyị. Icheta anyị wepụta egbe gbuo ogu. Tupu ịdọcha ka ịkọ ọkụọ ya wee egbe accidental discharge gbara onwe gị dowe. Chikere ụwa biko weta udo n'ala Igbo. Onyinye anyị dịzi n'aka Chukwu. Mba anyị agba dịrị anyị nwa. Igbo ka anyị nọta bịa dozie ebe anyị, ka anyị gbanụ mba n'ime onwe anyị. Arụ na-emebe anyị. Asị m na onye sị na ala Igbo anyị ha dị mma, mana ma ọhụọ anado onye ahụ n'azụ. Onye ọbụla sị na obodo Naijiria na ihe ọma ya eru Igbo aka, ihe ọma erukwana onye ahụ na ezinụlọ ya aka ụwa ya ụwa asaa. Agbụrụ onye ahụ ga-awụ ohu, ezinụlọ onye ahụ ga-awụ odibo, ụwa ọzọ onye ahụ ga-abịa ọ ga-awụ onye ajụrụ ajụ n'obodo. Ndị niile ajọ ọbara akwa aka na anaba anyị. Ọhụrụ na agọwụ na ihe ike agaghị akwụ apụ na agbụrụ unu. Ọtụtụ ezinụlọ na-eme okorobịa tonite ọnwụọ, okorobịa tonite ọnwụọ. Anọkata ebo ya ofu okenye sị na ọ ya na-egbusi ha. Mana ịtụọ ntụnala ịhụ na abụmọnụ nna ha ma nna ha metere dobere ha. Ịkpọrọ onye na-enwe ihe o mere gị gbuo. Si na ime eme ọkanga ị na-eti odegwu. Si na ịchọ ka ịrụ ụlọ enu ruo ụlọ ala. Chewuo na ịrụcha okwuru ihe niile a nọ n'ofuru m ka ofu onye na-arahụ. Na-enwe onye rụcha afọ dekin rahụ na the whole for dekin nọ na one room ka ihe edobe isi. Ọ wụrụ sọ anya ukwu na ihe mmadụ nwere anaghị ezuru ya. Nsị onye si na ihe o nwere ezu uhie ka ọ pụrụ anyị nke anyị. Chukwu okike aja anaba anyị doo n'unu gba ọkwa onye ahụ aka gbawa ezinụlọ ya aka n'ụwa ọ bịara. Arịrị egbugwo m,
arịrị egbugo m. Nsị n'isi ndị ọchịchị anya ndị arichara ego ụzọ obodo, ndị mmadụ na-anwụ n'ihe mberede okporo ụzọ, a na-egbochi ndị nọ n'ụlọ ọnụ n'ọha na-agwọ ọgwụ n'ọha na-egbu ha. Meanwhile, ọ gọọmenti wụ the number one mọdara enwere n'obodo a. Ọ gọọmenti wụ the number one killer enwere n'obodo a. N'ọ gọọmenti riri ego ụzọ ndị mmadụ, ihe mberede okporo ụzọ ji karịa. Ndị ntọrị mmadụ ji anọ n'ebe e nwere pothole, arụziri pothole ahụ arụzi, onye ntọrị mmadụ ya kata obi kwụrụ na highway. Nsị na unu nwa ndị riri ego ụzọ obodo, n'aka unu gbadebe aka unu gbawara obodo, Chukwu okike ndị mbụ na ndị egere aja anaba ya gba ọkụ unu aka, gbawa ụmụ unu aka, gbawa ụmụ unu aka. Onye ezinụlọ unu ọ nakwutere na ihe unu na-eme dị mma na-ajụ unu ike duo na asị m na onye ahụ ya agbakwa aka n'ụwa. Otu ahụ ụmụ mmadụ si anwụ n'ihe ọnwụ ike ka ọnwụ ike esigbusikwa unu nwa, ma ndị kweri n'unu nwa, ma ndị na-akụrụ unu aka na unu mebe na unu na-emete. Onye ọbụla na-asọpọtụ ihe ọjọọ n'ala Igbo, ihe ọjọọ ga-eru onye ahụ aka, ruo ezinụlọ ya aka. Ihe ọjọọ ga-eru agbụrụ onye ahụ aka, ihe ọjọọ ga-eru ụmụ onye ahụ aka, ihe ọjọọ agaghị hapụ apụ n'ezinụlọ onye ahụ. Onye ọbụla so na mmụma na-atọrọ ndị mmadụ na be anyị maka na oke nọ n'ụlọ gwara oke nọ na-ama na azụ dị na ngịga. Nsị na ụbọchị ịya nwụrụ ịya nwụọ nwa ebe ha akwa, ude na-eri ozu onye ahụ. Mgbe akwụkwọ nsọ gwa Jezibel na nkịta ya aracha ọbara ya ebe ọ ya nwụọ, o kweteghị. Mana ụbọchị ọ nwụrụ nkịta susuru ọbara ya ọnụ, rachaa ya, amụma wee mezuo. Na ana m agwa unu ndị si n'obodo anyị ha dị mma na ọhụrụ na-agọwụ na ọnwụ ike agaghị hapụ apụ n'aka unu, ka unu ji ọbara mmadụ akwa aka na ọbara nke unu ya awụ na korota ebe moto ya arị ya enu, na ozu unu na ya agbụ ya nkiri. Arịrị egbugo m, arịrị egbugo m. Ma ya dịwa akọba ka esi igba abalị ọwụrụ akwa nri. Igbo mụrụ nze mmụọ ọzọ na njekwado onwe m ka ndị ka nwoke na-adị. Ndị nọ na mba Lagos, mụ na unu ga-afụ echi, mụ na unu ga-afụ echi na Tokyo launch mba dị na Agụ Palace. My Lagos tour will start tomorrow. Aga m anọ Lagos from 12 o'clock in the morning. So by 12 ahụ enwe m program na First Tag. Nsi the program pụta, mụ na unu ga-ahụ na mgbede na Tokyo launch mba dị na Agụ Palace. Afterwards, aka m ga-visit some friends na Lekki. So I think it's time for us to meet. Inwe ike nyekwa m location ebe ọ bụla anyị nọkwa ya eme ka obodo mara. Udo dịrị unu ndị be anyị, udo dịrị unu, udo dịrị unu, udo dịrị unu. Nke onye na-eme ya gazieri ya nke dị mma. Mmụọ fefe Pericoma sonye na nke ọjọọ, tinye aka na nke ọjọọ n'obodo. Asị m chikere ụwa dịka ọ na-ehopụ ndị ọjọọ, ya buru ụzọ bido na m wee fopụ m. Mana ebe ọnwụ na-enweghị onye nchere nke ọjọọ, enweghị onye ntiri aka ọnwụ na nhụ. Onye ọbụla na-echere m ọnwụ, onye ọbụla na-echere nwanne m ọnwụ, onye ọbụla na-echere agbụrụ m ọnwụ, maka na ibu egbe na ibu mma. Ọnwụ ike ahụ hapụ apụ na agbụrụ onye ahụ. Anyị eju na akwa onye ahụ rie nne ṅụọ mmanya. Nọ ihe m na-agọ n'ọhụ. Udo dịrị unu ndị be anyị, ka chi hụ unu. Nna m sị m na ọtụ okwu anaghị adị n'ụka mgbede, na akọba ka esi igba abalị na ọ ya awa akwa nri. Atụsịcha akpụrụkpụ dị n'ajọ enwe ajọ ya agbara ọtọ, anya mmiri na-agba m n'anya. Ka anyị na-etinye na onye ndu anyị Mazi Nnamdi Kanu n'ekpere. Mkpụrụ obi ya kasịrị ike dịka m si hụ ya, mana anụ ahụ ya adịzighị ike. Ọ mmadụ ka ọ wụ. Mmadụ abụrụ efi efi, mmadụ bụrụgodo efi efi na-anwụ anwụ. Ma ya dịwa, ekene m unu ndị be anyị. Ngwa nnụ ka chi fonu. Maazị Dalinti na Okechukwu ekenere ngụ maka isonye m n'abalị a. Maazị Ọdịnaka Nwosu ekenere ngụ. Alhaji Izọgụ n'ihe emeghị onye anyị Biz Automobile Nigeria Limited ekenekwara ngụ. Oke oyi nji aka m metụrụ onwe m, nnukwu nwanne m. Ihe emekwana gị ka nna ya Chukwu. Maazị Ugochukwu Ebo ọchịrị ọzọ na anọ okwu arụsị Britain ekenere. Anyị niile ga-afụ na Lagos echi. Anyị niile ga-afụ na Lagos echi. Emetụ mba afụ dike, emesi obodo afụ odegwu Triple M money making machine. Oke oyi m, oyi nji aka m metụrụ onwe m na ana ebo. Ị ga-adị nwanne m echi, anyị niile ga-afụ. Maazị Pascal Anthony ị ga-adị. Okachi fụwenu ndị be anyị. Onye mkpọrọ ya kpọwa ibie, onye mkpọrọ ya kpọwa ibie. O ka anyị bido nso wepụta onu anyị niile chụba ihe ọjọọ na ana Igbo be anyị. O Maazị Zubetes Francis ị ga-adị, ị ga-adị. Nwa izu atakwuru aja obere nwa ji crutches eme mmụọ nwoke nwanne m. Anyị niile ga-afụ na echi. Ọ bụrụ ha na ndụ dị ahụsie nwoke ike, maka na nna m sị na-adị ndụ emewe mmọnwụ, ma adịghị ndụ mmọnwụ ata na etete ha na ndụ.
anọ m Lagos echi. Maazị Kennedy Ugochukwu nnukwu ọkwụ aka m ekerekwara gị hai ọkwara top fan m nke o. Maazị Ogbonna Ifeanyị Chukwu Theophilus ekenekwara gị ị ga-adị o ị ga-adị mmadụ erikakwa na agụmakwụkwọ one ghara one. The Prince Pascal Dozie ekenere gị. Maazị Amarụ Ifeanyị ị ga-adị nwanne m mmadụ erika ewuo Ichoku si na ndị oke osi mba ji ike ma dị ebube akarị na ya akpọkwa na one ghara one na onye akpọrọ ya kpọba ibie nna m sị na-eku ọkwa eku anị ngaringa. Let's see ka anyị tọọ n'ọnụ ọpụ na Tokyo lọncha mba na mụ mmọnwụ na-abịa ije ka m bịa zọgharịa n'ụkwụ na mba Lagos. Nwaada Ann Ọgọ ụmụnna kwe ị ga-adị oke ada o ị ga-adị. Nna m sị na mbugharị ka eji ere mba na anaghị n'ofu ebe ekiri mmọnwụ. Ọ sị m na a na-eje mba a na-ama mba a na-eje mba a na-akpa mba ụrị onye njenje ji si na aka onye isi awọ ihe wee marụ. Mụ oje mba enwe iro na-abịa Lagos echi o anyị ga-ahụ m fly ya wụ let you people know onwekwa nnụ ejebe aka ọrụ eze anawakwasị ka ọrụ eze ka o doo eze obodo anya mgbe onye ije ji bịa na mgbe onye ije ji nawa. Maazị Obinna Okoronkwo ị ga-adị udo dịrị unu onye ahụrụ taa ka ahụ ya echi. Maazị Kelet Alajemba ị ga-adị nwanne m ngwa na udo dịrị unu. Tenten ọkwụ aka m hei nwanne Akinjo ị ga-adị senior brother m heu arịrị mana nsogbu adịghị. Nna m sị na ihe ama agaghị eme ya n'ụwa n'ọnwụ na ọgụ bịara dike n'ahịa anụ agha bịara dike n'ahịa anụ ya dịba ihe anyị na-ekwu ihe karịrị anyị abịakwutekwa n'anyị. Onye ọbụla kwuwa eziokwu onye ọbụla kwuwa aka ya ọtọ n'ọkwa eziokwu ndụ eziokwu na-achị ụwa. Udo dịrị unu ndebe anyị.